ebe ya lakwuru nna m. Chineke mere m ebere n'obi ọma gị, site n'ụjọ obi ebere gị sachapụ oke mmehie m, sachawa m, sachapụ njọ m, kpuchapụ m na njọ m. Aga m ahapụ ebe ya lakwuru nna m. O Chineke, kenye m obi dị ọcha, tinyekwa mmụọ siri ike n'ime m. Achụpụla m n'ebe ị nọ, anapụkwala m mmụọ gị dị asọ. Aga m ahapụ ebe ya ahụrụ nna m. Ụdị nwenu egbugbere ọnụ ka ọnụ m wee kwupụta otito gị. Aja m na-achụnyere gị bụ obi lụara, aja m na-achụnyere gị bụ obi lụara elụa. Ị na-eleda anya n'obi lụara elụa, obi lụara elụa na obi umeala. Aga m ahapụ ebe ya lakwuru nna m. N'obi Chineke ka m ga-enwere onwe m. Ebe ya amala mmehie m, n'ime njọ ka mụrụ m, n'ime njọ ka tụrụ ime m. O Chineke